Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ndị dọkịta bekee bi n'ime ala anyị enyela ọchịchị etiti oge amara izu ụka 4 imezu ọchịchị obi ha na nkwekọrịta ha nwere, ma ọ bụghị ya na ha ga-amalite mfanye aka n'okwu ọrụ. Otu jikọtara ndị nkwado Peter Obi na-akwa nkwaso akpọọla oku mgbasa ozi ọdụrụkọ taa na Abuja n'ihi nchabi ikpe ụlọ ikpe chabiri iwepụ aha pati NDC pụọ n'aha pati ndị ga-esozi ọkwa ntuli aka elu bụ ọgbakọ mgbasa ozi ha n'Okpoko ka azọ ndụ ọchịchị ọhakarasị. Onye nta akụkọ n'ụlọ ọrụ Arise TV Oseno Rufai agbarụọla ihe ugbu a n'ihe mere o ji bụrụ n'oge Peter Obi sonyere pati NDC mere mkpesa n'ụlọ ikpe megide pati NDC ma rụtụ aka na nke a bụ ihe gba ama na pati ndị na-abụghị pati APC ka a na-agba mbụ okporo. Ndị otu omekome na-eyi ndụ egwu Boko Haram awakpola obodo Lasa nke steeti Borno taa tọrọ ụmụ akwụkwọ berile ule neko ma tọrọkwa ọtụtụ ndị nkụzi ha dịka ha gburu otu n'ime ndị nkụzi ahụ. Ozi na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na ndị omekome ahụ yi uwe ndị soja wee gwụcha. Onye isi ụlọ ụka Redeemed Christian Church ụkọchukwu Enoch Adeboye agwala ọha na eze n'ụka ọgbakọ ihe nrite ndị nna nke okwukwe nke hiri odo na Washington mba US ma kwuo na ọ bụghị ihe dabara adaba ịta onye isi ala Tinubu ụta n'ihi ọnọdụ enweghị nchekwa nke na-arị elu ọjị kwa ụbọchị, ma rụtụ aka na onye isi ala enyela ndị soja ntụziaka imemi na ndị omekome ahụ. Ọ gara n'ihu gbakwunye na ọ bụghị onye isi ala Tinubu ga-eyi uwe ndị soja gaa lụso ndị omekome ahụ agha. Ọchịchị etiti site n'ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe NIMET na mkpirisi bekee adọọla steeti 8 aka na ntị ugbu a ike nkwụcha ma kwado maka nsọjupụta mmiri na steeti ha. Steeti ndị ahụ gụnyere steeti Lagos, Ogun, Ondo, Rivers, Bayelsa, Delta, Cross River na steeti Akwa Ibom. Ụlọ ọrụ ndị agha amị agụpụtala aha ndị soja ruru 104 bụ ndị jiri ngwa agha ha ma gbalaga kemgbe abalị 5 nke ọnwa bụ oge ndị otu omekome Boko Haram na ISWAP wakporo ha n'ime steeti Borno. Ụlọ ọrụ ndị agha soja kọwara ha dịka ndị na-emegide ụkpụrụ ndị agha amị. A ga-echeta na n'oge mwakpo ndị omekome ahụ ha gburu ndị soja 8 ma bepụghị isi ebe ọtụtụ n'ime ndị soja ahụ nwetara mmerụ ahụ. Onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ ma bụrụkwa onye ga-eji aha pati AAC zọọkwa onye isi ala Omoyele Sowore enwetaghachila nnara n'akaebe ya ugbu a site n'ụlọ ikpe ma pụọ n'ụlọ nga dị na Kuje dịka ejiri narị nde naira 2 ndị akaebe mmadụ 2 nke gụnyere onye eze ọdịnala sitere n'obodo ya nakwa otu onye nwere ụlọ n'isi obodo ala anyị Abuja gụnyekwara inyepụ akwụkwọ ikikere njem paspọtụ ya bụkwa ihe ndị o mezuru tupu atọhapụ ya. Onye isi ụlọ ụka Redeemed Christian Church ụkọchukwu Enoch Adeboye akwalakwarịrị ugbu a na mpụ omekome iyi ndụ ọha egwu a na-anụkarị na mpaghara ugwu ala anyị bụ nnọọ ihe na-emezi ugbu a n'azụ ụlọ ya dị na steeti Ogun ma gbakwunye ihe na onye isi ala Tinubu gụnyere nwunye onye isi ala Remi Tinubu enweela mkparịta ụka banyere ọnọdụ enweghị nchekwa n'ala anyị dịka ọtụtụ ndị na-ajụzi ya ugbu a dịka onye ụkọchukwu kedu ebe Chineke gị nọ. Ọchịchị etiti na-eme amụmụ ugbu a ịkwụsị atụmatụ agụmakwụkwọ afọ 6 n'ogo praịmarị, afọ 3 n'ogo junior sekọndịrị nakwa afọ 3 n'ogo senior sekọndịrị ma jiri nke afọ 12 nke na-agaghị akwụsị were dochie ya. Ndị ọrụ nchekwa nọrọ taa nwụchie onye minista teknụzụ n'oge gara aga Uchenna ji ozugbo ọ gwụchara n'ọdụ ụgbọelu mba ụwa Nnamdi Azikiwe dị n'Abuja dịka na-atụ anya ugbu a n'ụlọ ọrụ ICPC ga-akpọrọ ya ime ya nnyocha n'iji akụrakụ asambodo adịgboroja wee bụrụ onye minista n'oge gara aga. Ụlọ ikpe ukwu dị n'Ọnịcha enyela nkwado ha ugbu a ka Maazị Peter Obi jiri ụzọ na-abụghị inyeru ya n'aka wee nyepụ Kenneth Okonkwo akwụkwọ ikpe mkpesa mere megide ya dịka gbalịrịla ọtụtụ oge ugbu a inyepụ akwụkwọ mkpesa ahụ n'aka mana nke ahụ ekweghị omume. Dabere na nke a ga-amapawa ozi mkpesa ahụ n'ahụ ụlọ ya ma ọ bụ nyepụ ya onye okenye ọbụla hụrụ n'ụlọ ya. Ụlọ akwụkwọ gọọmenti sekọndịrị skuul dị na steeti Borno nke ndị omekome wakporo na nso nso a agụpụtala ha ụmụ akwụkwọ 36 ndị bịara ile ule neko ndị omekome ahụ tọrọ. Ha gụnyere ụmụ akwụkwọ nwaanyị 25 nakwa ụmụ akwụkwọ nwoke 11. Ndị omekome ekpe gbatọrọla otu onye ụkọchukwu Samuel Gbinde nakwa ndị ụlọ ụka 2 ụnyaahụ n'ụlọ obibi ya dị na steeti Benue. Otu jikọtara ndị na-atụ mgbere mmanụ petrol ndị na-abụghị nke gọọmenti nwe emeela njiji ugbu a ịgbachikọrọ ọdọ nrepụ mmanụ petrol fueling station niile dị n'ala anyị ya bụrụ na gọọmenti aga n'ihu itinye anya n'ọnụ ego ha ji erepụ mmanụ petrol. Ọchịchị etiti ekwuola ugbu a na ha ga-eji uwe njirimara ala anyị adịre were dochie nke kakị ndị kọpa na-eyi ugbu a dịka otu ụzọ ụkpụrụ mwegharị ha na-enwegharị ụlọ ọrụ NYSC. Ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja nọrọ taa kwupụta ndị onye ukwu ha na-adọnyere ọchịchị David Mark na Rauf Aregbesola dịka ndị ndu otu pati ADC. N'ọzọ dịka ibe ya onye ga-eji aha pati ADC zọkwa onye isi ala n'afọ 2027 Atiku Abubakar ekwupụtala Kenneth Okonkwo dịka ọnụ ga-ekwuchitere ya n'oge achụmnta ntuli aka elu ọkwa onye isi ala afọ 2027. Kenneth Okonkwo nọrọ taa kwupụtara ọhaneze nke a site n'ọba soshal midia X ya. A ga-echeta n'abalị ole na ole gara aga Kenneth Okonkwo nọrọ kwuo n'eze wara awa oge Atiku họpụtara Rotimi Amaechi dịka osote onye isi ala ma ya agaghị arụ Atiku ọrụ n'ihi mmegbu a na-emegbu ndị Igbo. Ndị omekome bandit nọrọ ụnyaahụ rie mbọmbọ oge ndị obodo Damsara nke ọchịchị kansụl Malumfashi steeti Katsina chụsoro ha ma lụso ha agha. Ndị omekome ahụ gburu ndị obodo mmadụ 4 ebe ndị obodo zaghachiri ha ma gbuo mmadụ 4 n'ime ha. Mba Russia wakpola mba Ukraine ma jiri ọtụtụ ngwa agha drone wakpo ha na mwakpo nke kacha kpụ ọkụ n'ọnụ kemgbe agha ahụ bidoro dịka ndị ha gburu ruru mmadụ 17. Onye isi ala Bola Ahmed Tinubu agbakọla ndị ọrụ mgbasa ozi na ndị nta akụkọ ka ha belata ka ha si ekesa ozi akụkọ banyere ndị omekome na-eyi ndụ egwu n'ihi na ịkọ akụkọ ha oge ọbụla na-egosipụta na ndị nta akụkọ bụzi ndị oti mkpu ha.
Gọọmenti steeti Ọyọ agọọla ụkwụ ha n'aka ha ugbu a na ha akwụpụla ego gaa n'aka ndị omekome ndị tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi iji gbapụta ha ma kọwa ozi akụkọ ahụ dịka ogbokpasị. Ndị iwe juru n'obi ndị bi n'ọchịchị kansụl Bọdịga nke steeti Sokoto nọrọ taa mee njegharị iwe ma nọbichie okporo ụzọ ndị gbapụtara ihe iji kpọọ oku ka gọọmenti gbatara ha ọsọ enyemaka banyere mwakpo ndị omekome na-eyi ndụ ha egwu nke na-arị elu ọjị ugbu a n'ime ọchịchị kansụl ahụ. Otu nwoke nke njiji ala ọmajiji mba Venezuela lobara n'ala bụ onye nọ n'ụlọ ahịa ọ na-arụ ọrụ na ya dịka onye nche mgbe njiji ahụ jiri ka ndị ọrụ gbata zọpụtara ala ugbu a na ndụ oge abalị 8 gafechara. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.